Biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, achọrọ m ka ị mara n'ụbọchị nke taa na otu ekpere unu na-ekpe n'ala Igbo, Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, na ọ dịghị ihe kọrọ m. Achọrọ m ime ka Igbo mara na ihe a mmụọ ka a tụrụ Igbo. Biko jiri ntị onye Igbo na obi onye Igbo. Ọ bụrụ na anyị na-aga n'iru, achọrọ m ka ị mata na atụrụ bụ otu anụmanụ na ndị Igbo na-azụ gị n'ụlọ. Ọ ya mere mgbe gboo e nwere atụrụ kamanụ, maka atụrụ dị iberibe. Atụrụ bụ otu anụmanụ kwetere na ụwa anya ka bịara ile mere anyị ji na-awụ anya. Nwa bekee ya sị onye Igbo la Jehova la azụ ya dịka atụrụ, lala azụ mụnwa Ojiọfọ dịka atụrụ. Biko, aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Aga m aga n'iru ma m ekele gị ọha nwe eze. Ekele m ndị nze m ọzọ, ekelekwe m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o. Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dị ihe kọrọ m. Anyị ga-atọ ya atọ ka anyị tinye ya anya mara ihe dị ya n'ime. A sị m mgbe gboo na atụrụ na a na-azụ ya n'ama, atụrụ na-akpagharị, azụtarịghị ya n'ụlọ, nkịta nọtanwụrụ n'ụlọ, ewu nọtanwụrụ. Ndị Igbo matara, kpete, chọpụta ma kpere na ọ na-eme mkpiri agba na ewu ajiri igu. Ọ dịghị otu anyị ga-esi rie ụtọ ụwa dịka ndị Igbo ma anyị akọghị akụkọ Igbo, maka ị bịara inyocha anya Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ.